we engineer making Igbo kwenu kwezonu lele no gumba oguma kaino awe ba no dị ha ọ na-agba na-ekwu okwu na akpọrọ ndị Igbo asị ụfọdụ ada aghọtachi maka na amaghị m ihe ọ ga-eji bụrụ na ebe ọbụla ndị Igbo gara ma emere nke ọma ma emere nke ọjọọ a na-akpụ ndị Igbo n'ọnụ. Ị mara anyị na-ekwu abịa n'ime obi anyị na-ekwupụta nke anyị na-ada emeta ọfụma anyị na-akwụ egbo mana mgbe ụfọdụ ndị ọgbụ anyị na ha a na-enezi anyị anya ka a ga-asị na anyị bụ kpụta ka egbo. Nsogbu bụ na enweghị onye n'ime ha ga-emeri nwaanyị ma ọ bụrụ na asị ka emewe nwoke n'ibia. Mana ihe na-amaghịzi bụ ihe o ji bụrụ na ụdị akpọmasị ahụ ma ọ bụ egwu ma ọ bụ ntaji anya bịara dị n'anya ndị imirikiti ndị ọgbụ anyị na ha megide ndị Igbo. Mgbe gara aga ka ndị Anambra bi na Bayelsa, gekwa ntị o, ndị Anambra bi na Bayelsa zukọtara n'otu ha wee kwuo sị na a ga-eme launching wee rezie 150 million naira a ga-eji rụọ Anambra House. 150 million naira ezughị ihe Ebuka Ọnụnkwọ ji rụọ bie ọ bụ na ị gara ihe mbọsị. 150 million naira ezughị ihe ọ ga-eji bụ ịbatafụ ụfọdụ ụlọ dị n'ala Igbo. Ị mara na ụlọ a nọ na bilibili. Onye ka ndị Anambra bi na Bayelsa kpebiri ka ha chọgodo 150 million naira iji wee rụta ihe dịka hall ebe a ga-akpọ Anambra House. Ụfọdụ ndị mmadụ na Bayelsa wee na-eti mkpu na a na-achọ ịna ha obodo aka nke bụ iri arụ ụlọ 150 million. O doghị anya na ụbịam ji ndị aka n'ụdị na 150 million bụzi ha nnukwu ego na-ahapụ ndị Igbo kịta na etu a ka ọ ga-eji bụ abịa naghara anyị be anyị ọ na anyị enweghịzi ihe na ụdị nsogbu a na-adakwa na Lagos steeti na-ada n'ọtụtụ ebe na ndị Igbo abịa na mee mana enwerebeghị onye ndị Igbo tụdoro egbe n'isi wee narị anyị. Onye ka anyị chọrọ itinye ọnụ ọgụ ndị Anambra na ụfọdụ ndị isi akpụrụ ndị Bayelsa maka ọ bụghị ndị Bayelsa niile. Ị na-anya na ya bụ invitation card ma gọvanọ Bayelsa steeti ga-anọ ya na ya bụ ebe na ya bụ mmemme. Ụfọdụ wee na-ekwu na a na-abịa ịnara anyị ihe na ọkwa ọgụgụ ka anyị gụrụ ana ahụ ka narị unu mgba ehe gị ma kpọkọta epetike onye otu m ka anyị tinye ya bụ okwu ọnụ maka ọ na-abụrụ mgbe ụfọdụ ọ da akwa onye ọ na-eme omume na-ebe n'obubo obodo. Kedu ihe anyị mere mmadụ ebezike onye nke m nọ abịakwa taa ebezike Mike eji agha kụrụ egwu sị kedu ihe mere mmadụ ji akpụrụ m n'ọnụ kedu ihe mere mmadụ ji akpụrụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enweghị ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enweghị ibe anya m kole kole anya m kole kole ogbenye dịkwa mbụ adị mana nke a abụghị nke ogbenye dịkwa mbụ adị because anyị bụ ndị Igbo bụ ọgaranya. Kema na kedu ihe mere eji akpụrụ anyị n'ọnụ na ọ bụrụ na onye ọbụla pụ ha n'anya mgbe otu nwaanyị agụwe maka na gịnị mere ndị Bayelsa steeti bụ ihe na a na-abịa imepere unu bụ unu site n'ịrụ ụlọ kara aka unu mara mma a na-asị n'ihe na ebezike ka ebe iche na ya bụ nsogbu si bata nza ya si epetike ka nza ya n'ime obi eziokwu n'ijele nke ọbụla aka gị mma soro aka dị onye mma ya ihu n'isi kama ihe odoro mmanya bụ na ịma ịtụghachi ebe a na-ejide onye ka m ji jikwa mara nke m ebe ebe mgbe ebe asị m kwuo nke bụ eziokwu dịbe anyị gee ntị ejuo na nsị ọnụ ndị ga-eri nchọwa ndị unu jere be mmadụ bifo ije obodo cheke obodo ahụ dị ha ekwu okwu unu ya ebi n'ọkụ unu rụọ Anambra House 150 million. O nwere ike ụmụazị be ha ahaghịzi agụ akwụkwọ ahaghịzi eri nri unu jekọ unu gosifa na unu nwere ego denu nwere ike unu rụchaa ya ha ebido inwe ntaji anya nwa obere cheki ndị big man nwa obere ebe kpọrọbụ n'ofu n'anya o nwere ihe ike mba mgbe ọ dị ndụ ọ bịa Lagos
jee trade fair akpa ka ọ bịa mepee the place onebe neche wee si ndị Igbo okta nke osikwe ezadị mana ka m reflex anyị zụzuo onwe anyị na ebe akụ na enu ide egede etu a and that na okwuru mechaa kịta Lagos State na-azọzi that place nwana nwoke arịgotego na ha na-azọbi esi nso ụwa ekweghị enye ha because federal gọọmenti esi ha ya kịta ha na-achọzi iwere by fire by force. What am I trying to say? Na ijere be mmadụ o nwere ihe dị iche na ụlọ ọlụlụ hall ebe a na-eme meeting kịta ihe na-arụzi bụ edifice o nwere ike ihe na-abụ arụchazie ka intimidation ka ọ bụ ka ngwa ụnụ nke bụ eziokwu o nwere ụdị ife onye mbịarụ ya alụọ na bọnụ o nwere ụdị ụnụ ya alụọ na bọnụ enyi ya ọsọ ọ bụrụ na ikere ego ka nkụ ma nsị ekọkọta nsị mekọta ife ọsọ ka eji wee na maka o mere ihe na Nnewi ofu onye ọgaranya ka ọ bụ ezigbo ọgaranya nọkọtara mgbe ahụ kpata ego nnọọ jee ome ebe ọ chere ka ejelesi ya ife na Nnewi ana o je goo ya ana ahụ mmadụ eje nwere akpakara dị gbuo nka nkụ na ịma goo ebe a na-atụfusi ife so mgbe ahụ na akpakara ndị nwe ahịa ego ọ dị close to ebe a na-azụ ụgbọ ahịa so oruka elesiri adịten mgbe akpakara dị ngwa elu ego ọ bụrụ biznes ọ bụrụ na ego lete na akpakara dị ngwom karịrị ego ji ego ana o wee na-eme ọnụ na gịnị na ego ya lete na akpakara dị karịrị ego ya ji ele ana gịnị ka na-akọdo ife ndị na-ewe esi bịa nwoke a na-eche mmadụ anọzibe anyị asị oke ha wepụtazie esi na ihe igoro ụgbọ akpakara dị ngwom na ọha ana ọsịba o jere nga o jekọtara ngo si na nga na-apụta n'ụlọ nga meghere na-apụta another set eburukwu ya nwoke mmadụ emechago nnọọ yaba nnọọ mebi inwe ka bụrụ ọya obutere na nga ọsọ ya gede emecha nwụọ ka ngwa na eziokwu ndị be anyị ọsọsọ ndị Bayelsa ka na-agwa ndị be anyị na-ebe dị iche iche o nwere tensị onye ya na-eme ọrụ na-ajụ onwe na ajụjụ oke place ụnụ nọ yes nwere ike ndị ahụ mụrụ na-akpata ego elu na asị na individual effort ma dị n'ochekwa unu gosi ya na okwu na ekwu okwu ị na-ekwu na ha ọwụ atans ọdabụ no oke na ihe mere na South Africa South nọgide maka ndị Nigeria ka eji esi onye ọbụla na maka na ihe mere na ndị be anyị lụrụ ụmụ the kind of over flamboyant life a na-ebi uche ha bụrụ ke nke bụ ụdị nka mgbe onye ọbụla na-abịa ha ka na ha chụrụ ndị be anyị n'ọrụ mana ya rụnwa ọrụ ndị be anyị na-arụ bụ eziokwu ana ndị be anyị chi ya again ha ya bụkwa king mana one thing bụ na emezina onwe gị arụsị apịrị apị maka ihe a na-eme ihe ọta ndị a ji obido kịta mebe bụ na ụkwa itriti dode maka eze Igbo ndị Hausa ebe ọbụla ndị Hausa lụrụ 20 ha na-enwe eze ịnwa ebe ọbụla ndị Hausa ebe ha agba ọkada ana ama na most places na Igbo na ha nwere ebe a na-agba ọkada ha na-enwe oke ha na-akpọ dị ya Seriki ha na-enwe Seriki mana hard pronounced Seriki ibe nwe problem ejena nke Seriki ikpe kpọta onye Hausa mana nke be anyị bụ na o nwere ike onye chere eze Igbo ifugodu ụlọ ya efugodu mpako ya oyicha apụta etu a ọ dịka ya sị na ọ datin na-enweghị iwe so na ọ bụrụ na this is a lesson ka ọ bụ to us oge during the 1970 genocide from 1967 to 1970 emechalụ ụlọ niile ndị be anyị lụkọ na Port Harcourt asị na abandon property ọ kwụsị ịkụziri anyị ife ejisi na abandon property because ha believe that na unu amaka even ebe anyị bi na Lagos o nwere ndị ofe mmanụ gị na ha na-ekwu okwu ọgwa gị ọkwa emegide ha kịta na ọ bụ na-achọ ndị Igbo na onye ya ewere unu nka onye ewere unu nka ebido ka bụ unu n'aka n'aka mana ọmazi dat na ọmadị ka ọ dị mbụ what am I trying to say sometimes ka anyị na-akwanyere onwe anyị ugwu unu chọrọ ịlụ era unu ebie kaadị sọmụnụ ọtụma gọvanọ ọta ndị nke ọzọ no gịnị ka unu chọrọ ka ndị ahụ mee because ogwe abụgofa ha nwere onwe ha nwere ike na community niile ahụ nwere ike ịtụkọ ego na ha nwere olu 100 million a sị na that community enye individual money ha maka ego na-akpata ebe gọọmenti bịa nye ha ego ka e wee na-echekwa oyiri maọbụ anakọta eto agbakọta achọ ọkụ na fonyefa and gọọmenti na-enye ha bụ ego ihe eji wee rie nri ihe eji ego nwa akwa ịghọta and sometimes most of these people o nwere ike kịta gọọmenti asị na-enye ha 3 billion si were gọọmenti nye ha 3 billion naira bifo ekecha ya n'isi o nwere ike ofu onye eketa 2 million naira o were ihe ka 1 million n'ọnwa anyị ọzọ gote ofu ọkada
were nke fọrọ afọ kwa anọ nza o nwere ike in 3 months pụtazie ifu asị na onye a riri 2 million naira na-asị na onye bụ akara oghere ọ ga na-achọ ihe ọzọ ebe ọzọ ego esipụta so biko unu emezina ya ndị aka na-eprovoke ha because ha enwe our kind of reasoning na ọ bụrụ na be anyị ka a sị na like ndị be anyị na ọ bụrụ na ndị be anyị biri Lagos asị na hey ịmara na ndị Enugu ifere họrọ ha maka na adọchachara onwe swimming pool ndị Anambra sị ọkasa ndị Enugu oke ndị Anambra rụọ nke ha rụọ underground rụọ tren n'elu anyị dị competitive mụ na gịta bụ na ya asị na Ugwumba na alike moto ga kefụrụ epetike moto ba ka nke gị mma asị ihe na-achọ bụ ka m nweta ego ka m go nke ka nke gị mma ma akọghị nsị for it mana ndị nọ be ha ya na-afịa oke onye maka na aka agwụrụ ha ọha nwa merife mana ile ka onye ahụ dị iji nwa kwa iri ugwu na-eme ife na-eme ede nwa na-eme nke ọ na-eme ọ dị mma a na-ekwu na akụ bụ iro epetike nwere ebe mma nkwenyecha n'ihe a ekwuru ihe nna ma ji kwenyechi ya bụ na ọrịa ọbụla dị n'ọbara ada agwọta ya agwọta gịwa mana ọ dị ndị Igbo anyị n'ọbara na ebe ọbụla onye Igbo nọ na ọ ga-achọgodu ụlọ ebe ọ ga-ebi ya nwụ nke izizi tupu ọ banyezie na Maazị Okafor rụtara 2 bedroom ka nke m ga-eji bụ 1 bedroom na enweghị na ihe na ikekwa ọ bụrụ na oche ka ego dị ya n'akpa o mee nke gbagonitekwuru nke a bụ ya bụ ụmụ ihe competition aha dị anyị n'ọbara ịbụ ọ bụ na onye agha na nwanne ya gosiri na anyị ga-enwe ebe anyị na-eme nzukọ ị gaa na họteelụ ọbụla dị na Lagos ma nke ndị Igbo nwe ma nke ndị ugwu nwe ma onye ọbụla nwe enwenatara bịa na ụbọchị ụka enwenatara ndị Igbo na-eme nzukọ ebe ahụ anyị ha na-eme ihe a ji nọ na họteelụ bụ na ha ka bidoro ọfụ ha nọ ha si mba ego anyị na-akwụ na họteelụ a na ọ dị na too much do ka anyị chọwa ana onye ofu egwuregwu si ga-agbara ana that community aga-gbara ana until orukwa mgbe ndị Osumenyi bịara wee nsogbu ODU na OTA mgbe ndị Osumenyi niile dịkọdoro ọnụ obodo ọbụla iruru so ihe ị ga-eme bụ si ọkada n'ebe ahụ town hall ọtụtụ obodo nwere ya ndị be anyị ndị ọkụ na anọ nwere họọlụ n'obodo a ya bụ ịchọ ka ị gwọọ ya bụ ara ịma ngwonye ara tọrọ ịtara ji ego iji agwa ara tọrọ ọ dị anyị n'ọbara na ihe a ga-ekwuzi bụ anyị nwa mere ndị a ha kpata n'ego anyị nwasịrị ha jiri nke ha gbaa oringo ndị be anyị ma agba oringo m na-agbatakwa ya mmanwụ abịa na nracha aka ndị be anyị na-aracha aka ndị be anyị na-agba oringo mana anyị na-agbata mbọ maka emere ya onye ruo orie mana ọ bụrụ na ị na-eri na-arụ ha arụ onye agwụ ihe ga-emezi gị na-atajiri onye na-agba mbọ anya ya bụ na abịa na nke ahụ ekwenyechaha m maka na ama m ka 150 million n'obodo Naijiria tata ga-eji bụrụ ofu mba steeti problem steeti nwere ego dịka Bayelsa ka eruteziri citizens ha bụrụ na brain ha na-afepụchara ya nọt nke bụ na 150 million akpọrọ aba enego anya na ọtụtụ n'ime ndị nọ na otu ahụ na ndị Anambra ndị members nwere ndị ọ ga-abụ isi ha wepụta 2 billion ewepụta ya na-emeghe kọl jos ederi ya n'akwụkwọ kpam nke ahụ aga ya wụ biko na anyị kwụsịrị ịma ihe ama m ụdị nkata anyị ga-akpanwu iji kọwara ndị ọ bụ anyị na ha na ihe abụọ na tarachi na onye Igbo ga-emenata ihe o ji bụrụ onye Igbo ọ bụ eziokwu na oke mpako dị anyị n'ahụ oke mkpọtụ dị anyị n'ahụ dịka i kwuru ndị Hausa na-enwe eze ndị Hausa n'ebe ọbụla ha nọ akpọrọ Seriki ndị Yoruba na-enwe mana ha na-eme ụdị mkpọtụ anyị na-eme ha adị eme ụdị onye ọbụla nyere m efe na odogwu apụta onye anyị na-eme ndị ọzọ ji enwe ntaji anya n'ebe anyị nọ ọ na-abụghị kedu ihe gbasara unu na a na-arụ họọlụ ebu họọlụ a ga-anọkọta kịta na eburu họọlụ nata ana Igbo maọbụ Anambra họọlụ a bụbu unu ka ọ ga-adị ya bụ na amamụ ọ dịkwa m ka ya bụ mmiri si n'isi gbarụwa maka enwere ihe ngụtara na Facebook etu ụmụ tribal politics a na-epile kịta na Awolowo bụ so n'onye isi ya bidoro ya kwanye ọkụ mgbe Zik bịara merie ya na South West onye izuzie tribal politics mebezie ka ọ bụrụ na aja ekpughe ya bụ na ihe mụnwa na-ekwukwe bụ yes ndị be anyị weturata n'aka
mana imam mmekata isi onye Igbo na-arahụ na shop kekwa bụrụ na kọntena osi na shop ahụ ọ na-arahụ na ya buru akpa na-aga ahịa na-ama olue eto Ebuka Ọnụnkwọ si ihe ọsịsị macha mgbe ahụ macha ya emechaa bụrụ mmadụ ịmasị ya arụta n'ebe ọ ga-ebi eji akwụkwọ abụọ gara eji akwụkwọ anya isi ịmasị ya arụta n'ebe ọ ga-ebi ọ ga-arụta ebe ọ ga-ebi ịmasị ya arụtara nwaanyị mara mma ịmasị ya ewekwana ụmụ ndị ikom na ọ bụrụ onye na-adịghị Chineke dị ka m ịmasị ya eme na ụmụ ihe ụfọdụ ga-eme na ego abatago akụ abata bụ afa mana onye ọbụla wepụ mpako wepụ iji mechie ndị ọzọ ụzọ maka ama m private individuals na-enwe convoy ịnọ moto ịnọ na ha na-apụta ata moto ịnọ bụ ihe ga-eso ha mgbanụ eji ihe ahụ eme gịnị na-eme attract ndị ntọ n'ebe elu Ugwumba ihe na-ekwu ka na-ekwu asọ gị kweta m abịa ha biko viewers ọ n'ezie n'anya ife na-ekwu obodo na ịlụ town hall abụrụ problem na onye na-arị mana be mmadụ ka ị na-arị ya maka o nwere 150 million ọ bụ kezi ego maka na a na-ere simenti bụ 13,000 kịta 14,000 ka nkọwa nne gị ndị ya na-ekwu nwere jikọ Bayelsa most of school ha nkịta anyị gba ya ebinwu na and ha niile ewego ma crude oil anya ihe waste wee mebicha everything ụfọdụ n'ime ha afọ ezigbo n'iri ya so to you o nwere 150 million ahụ nnukwu ihe ejigbo osisi mana to them ha nwere ike igbu mmadụ maka even 5 million because of afọ ha so what I'm trying to say bụ ịmara ka onye si eme ka ekwesị akpọ onye maka isi agbara egwu ahụ biko unu nne n'obodo unu nọ na ya o nwere obodo ebe ọ bụrụ unu arụọ uwe household ya bụ na-ebu na agbakọ masị ha n'aka maka na ihe a na-akịta ekwu bụ ka ndị nwụọ anyị tigo ọnụ mana wanda etikwa maka ọzọ ndị convoy big man ka ịbụ enwere moto ije na ya pụ eburu moto ịnọ ma ise sọsọ drivers nọ n'ime onweghị onye nọ na ya so ofu ka ị nọ na ya ka ebe mana na-enatago enwere convoy oke nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị ụmụ ya hazi aga skuul aka ha chọrọ n'ụgwọ akwụkwọ o nwere ike ebe na ha bi one room and parlour wit ụmụ isii imebeghị ị na-egosi na ị nwere ego bọsị ndị mgbe ya mabụrụ achọghị onye mmadụ soro gị imi ndị ọmara eji esu gị imi a sị na ọ bụ na ọ dị possible safe ndị road safety nweta ụdị ndị ahụ ene convoy nwee nọ n'ime akpọtụ driver niile ego na ka na-akwụ gị ọ bụrụ ihe ịkwụ driver bụ 200,000 makwu 200,000 ndị na-enwe obi ọjọọ o nwere ike akwụ driver bụ 50,000 agwụna each of them ihe na-akwụ 1 million then kwụ insurance kwụ everything na because na o gosi na ihe sense na ịchọrọ ịgapụsị ego ibu convoy ndị agụ na-agụ karịrị onwe ka ị na-expose bụsị ndị mụbi amabụrụ ebido ibure mfa ka anyị na-eme ka ife na-ele si mere ife na-ele kene ka oge na-achọ onye provoke ife kịta eji enwe problem na-abụ na town halls a na-arụ ndị be anyị ebe ọ bụ na ịfụ town hall asị ka obodo arụ hayes gị ka ọ na-arụ hayes ya bụ town hall ebe a na-eme mgbakọ ọ na-emezi ka iwe na-ewe ndị nọ be ha maka o nwere dị ifo na ya alụ ọ na-ewute ha n'obi na ụnụ akwaghị emo na be ha nke ịlụ obe gị dị oke enwere ike isi na ị chọrọ ịlụ ezigbo ụlọ ha enweghị problem with that one mana nke iru gosizi na mmadụ nọtụ n'obodo a onye bụ nso na wedrofa ọ dị mma ekwubu onye mere na mmemme akụkọ Chukwuemeka Eziife ọkwa dịka Igbo kọrọ anyị na ofu nwoke tupu anụ ọgụ na ofu nwoke gara rụọ ụlọ na Kalaba rụchaa ya bụ ụlọ mansion ọrụ na Kalaba before the war wee gaa n'elu ya kpụọ ya dee ya Kalaba shut up wee shọtụkwa ọpụ until anụ ọgụ wee gosizi ya na ofu mkpụrụ machis etu a were ike ime ihe na ụlọ ahụ wee na ya bụ na ihe anyị na-ekwu okwu ya bụ onye ọbụla mete ihe n'oke metenụ ihe n'oke na-abụ adị ama ama maka enwere ụdị ihe ọ ga-abụ ị na-eme ị na-egosikarị na ọ dị mara na enwere anya ana na-ene ọhụ nwere ndị ọ ga-abụ a na-eneghi anya na-asị ebe ọ bụ na ọ dị chime ihe na imeweri ọkwụfụ anyị epetika anya ọnọm Chineke nye m ego ikekwe nye eru na ka nke Peter Obi mana nye m ego
ka m jide ihe na ọ ga-abụ nnọkọta like this na-aga mfụta ebe ndị na-ayọ ihe nọ ikekwe akpọ m ha na-abịa na be m na-abịa eri nri azụọ m ụmụaka ha n'akwụkwọ gwazie ha ọfụma na-enyere ha aka enwere ụdị enyemaka maka mgbe ụfọdụ ịnọrọ na moto ịnọrọ n'ụgbọala etu a ịfụ ndị na-enweghị ego ha ji akwụ ụgwọ ụgbọala ọ bụrụ na ijighị ego iji akwụ ọ na-ewuta dịka onye Igbo mgbe ụfọdụ enwe mbọsị nọ n'ihe na ụgbọala m na-enye nsogbu mbanye keke woman na ọ na-ekwe ihe a na-agba ebe ahụ bụ 400 naira nwaanyị wee jiri ụkwụ gatụkwuo n'ihu kpọrọ nwa ya n'azụ kpụrụ ofu n'aka wee na-ekwe ha ekwe onye ihe na 200 naira ka o buru ya na ụmụaka onye kekesi ya gị wee muvuo nso onye keke kwụsị ọ chọghị ịma na nso nwoke kwụsị ma stop me here my friend ụwa ọ kwụsị nso na-achị azụ ga-abụta onye ego dị ka ọgba ọkwa 200 naira ka ọ na-echọrọ maka bute nwaanyị o bute nwaanyị bịa kwa ụmụaka etu a ụmụaka ịmago na onye kpọ nwa na azụ nwere okwupụta nke ọzọ kwuru nza nwaanyị nke anyị kpụ n'aka ezugbo ịnọ ana ya nụrụ ana nnọsa asa ọ bụrụ ego ole ọkwa 400 naira ha na-abụ 800 naira o ruo ofu bọtụl bịa o ruo na ofu bọtụl bịa mmadụ ji eme ihe na ya bụ na onye nwere ụdị ọgaranya na-agụ ijiri ya na-enyeru ndị ọ dị mkpa aka ijiri ya na-enyere ụfọdụ aka dịka ndị ọ dị mee na ị ga-emenwu ọ bụghịzi nke iko a na-eme ihe na oruogo mgbe eji eme ụmụ ihe iri ji ọfụ ụmụ ihe lọnchin ndị a bichara anyị nwa bụ ndị bi na mba a na-emegasị lọnchin a ji eme ihe na anata Disemba eme nke o ruo mgbe ahụ iko too much ụmụaka akpara ya aka ndị be onwe ha ọzọ ya kwefu ka ntị ya etu ọsọ na ya ha ejighị eme umbrella nke ji anụ ihe bụ nka dị n'ime biko nụ ha kwụsị n'okuko ọha ebe flap lu ka nke ọzọ lulu na-akwere onwe anyị ugwu imezina ka a mara ya na-aghara igugo na-enwego ego karịrị like o nwere ndị be anyị ya bụ na vidio na social media ka ya apịa ike ụzọ na ikon white eji okeshọn eburucha ego na bọndụl amaefa ya so na 1 million ka a na-atụ ebute emepe akpati enu ihe ụna m ifu na-ezuzu ha ifu na-ezuzu bụ na ụmụaka ya ebido na-ene n'ohi ụnụ na-edi ụnụ one by one ebido gụrụbụ ụnụ ya nụ ebewu mmadụ anyị eti ya ọnụ maka ngwa eziokwu ọ bụrụ na ụnụ mana klọb ụnụ na ụnụ nwere ego na onye chi ihe enye 1 million denu chek ma ọ bụ ịpụtara nwoke oke pepepepepa ihe ụnụ ubi n'aka bụ you are showing me the stupid nke pig because na ụmụaka na-afụ ihe ụnụ na-eme ụbọchị ha ebido gụrụbụ ụnụ o nwere ike agụrụzie gị ikwe eweta egbufuo ure pas gị so gwanụ ndị klọb ụnụ nwegodo ego na-ezo onwe gị kpata na negoro ka nkọwara ụnụ iji okeshọn sọsọ nene onye ọbụla pụtara blog na bọndụ bọcha ego bifo ọ na-apụ ndị ya ihe eso ndị ayịyọ na ndị agha ndị ayịyọ eso ma ndị ogene ya eso ya karịa aja nnana ndị ntọ na ebe ahụ okwema n'ebe na okeshọn ma ndị ohio ma ndị ama ma ndị ayịyọ ma ndị ntọ ha ncha nọcha ebe ahụ akọpịrị nọmba moto gị o nwere keta dị gbana hụfa a na-eche gị amadụgo enweta gị o nwere keso gị ruo ya dị mmadụ ebe ibi ahapụ gị nnọọ ọzọ ya kpara gị aka so na na-ezo iruo okeshọn ahụ karịa egosizina na idobere iruo na ife onye na-eme ife gọvanọ agba akwụkwọ ebe na chọrọ ịbụ even 200,000 i were fonu gị ikonomi akaụntụ onye gị epe n'onwe ọba n'ime onwe ha ṅụrị ọfụma ana ị na-enyekwa ị na-expose bikos na o nwere ike agụcha ego ahụ ndị ntọ eso naba na ya dị maọbụ ndị ohi ga-eje m akaụntụ so ka anyị kwụsị na-eme nzuzu ọha enyere anyị aka ama na anyị kpatara ego Chukwu na-enye agọzi anyị mana ka anyị kwụsị na-enye anyị nyarụ nzuzu na onu na-akpagharị ka o wedere anyị mma ọ dị mma enwetara m mgbe m na-akụ egwu enwere ofu nwoke onye ọzọ obodo onye nza ọzọ obodo o ji nke ya enweghị ihe ịkpọrọ nwoke a n'egwu enweghị ihe ịkpọrọ gịta ka gịta tọkarịa ya ọ ga-apụtakwa gba egwu o mee ihe niile a na-eme enweghị ka ọ nọkọta etu a o pụta 1 naira chi gị n'ihu mana enwere mgbe ebe anyị kụrụ egwu ọ bịa ha na mmemme ahụ
mụrụ bụ ebe anyị kụrụ egwu etu a nọ asị nekwe nke nze amarụ nyere anyị o ruo ebe ahụ ọ pakejigo ihe nze amarụ nwoke teghete nwoke amaka ọ pakejie ya atinye na nwa envelope ọ na-eji na ya adabịa etinye na envelope ewetara ndị band ya bụ ihe mana mgbe ahụ ọ na-agba egwu with one trouser na ihe na ọ dịghị dị nnukwu akwa ha nze amarụ ọzọ bụ ọ pụta etu a enweghị ihe imekatara ka ị tụọ ya afọ ma ọ bụ ka ime ihe ọbụla efu ebe ọ na-agba ego ọ dị ka ịfụ Peter Obi kịta na bịa bụọ ya ego ọ dị mma biko anyị chọrọ ipechi ụlọ mana biko onye ọbụla amarogo ebe anyị kwụ na ihe anyị oziọma anyị na-ewepụta ebe a metụ ihe n'oke adị ama iji n'aka na ekwensu butere nsogbu bujuo n'ụwa ya bụrụ sọ nke ekwensu anyị na-anya ya bụ na nke anyị ji aka anyị kote kụbọchị onwe anyị n'isi ebete ka na-adị onye nke m nwoke Nnewi ese akacha m ekwucha m mụ ese ọkacha mụ ese okwucha kama na mbọsị nta ka anyị chọọ n'onwere nchi ụbọchị nta bịa na fam ka enweghị ọkụkọ na anụ ọhịa m zụrụ na anụ ọkụkọ dị iche nke a zụrụ n'ụlọ ada atọ ụtọ nke ọhịa ahụ na-aka atọ biko akacha m